Baby, nigodi ihe anwụ na-acha ya. Ọ bụ na igogo moto now, ma nọ under the sun, eh? Anwụ a na-emebisi my skin. Bear with me, suffer with me. Gee ntị, I might not have money now, mana ifu steez enwere m ya, ifu composure 100%. But Steez your m na account is intact. 00. O nwere ife eji account eme mgbe ego ya abịa ọkwa mụ na gị ya elibe ife mgbe ha will remember the lady that stood beside me when I was a nobody. So nwere ife ego, money is nothing. Ama m otu nwoke si eme. When you now make it now, you now get Ife matter bụ steez. Hapụ steez dị too much. You are a prostitute. Hello, excuse me. No, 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 you, no, you, no. Me? Yeah. Baby, why is he calling me? Ime onye ọ bụ? I don't know. How you doing? My boyfriend. Yes, my boyfriend. Ọ sị abaghị moto onye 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 oshi ekperima deri nwa mama ọkụ si alarụ ọkụ onye onye enwe steez. He might have money, mana o nwero steez. Ọ ga-enwe steez? Where is your nwanne nwaanyị ka onye ama mma sọsọ nyanwa buy moto, buy moto. Keke bụ nwaanyị. Bagodu moto, ị na-eme argument. Ọ ya na-eme ụmụ nwaanyị ka ọ na-eme ji a na-elecharị. Steez agbagala, ị na-apụala steez. Buy moto. Nne, buy moto. What is wrong with you? You're my boyfriend. Aga mepee moto, mepee, mepee, mepee. Baby, baby, you just sold me out. Ihe ọ bụla ekwuchasịala ya ọnụ. Mgbe ọ sete kịta nya ya na-eme video na-eme ihe a kpọje gị ebe ya enwe aṅụlị. Enter inside. Moto ka enyelụ gị aka. Nọdụ ọfụma. Abịa abịa ọ ka si elecha. Please, please. Baby, don't do this. My ego kijuele. Shut up, mechie ọnụ. Nọgụ na moto. Don't worry. Eseleko ga like ya. Ị like ịta. Don't worry, I'll give you your own money. I'll take care of you. Don't worry. Oge sọ nke a dị oke mkpa ime afọ gị, afọ gị bụ steez. Inwe iji ọgwụ jiri ibubo ọnwa na ọgaba steez agbagala. Don't worry, I will call you. Eh? Drop me now. Calm down. Steez m agwụgo. Hii. A na-ekwu okwu ego nke a sị m steez, steez gbagala. No need ka nwere ọkpapụba gate obodo na-awa.